Opurobios Igwe Ajenga. Adama ụfọdụ n'ime anyị enwere vidiyo a mere abalị n'ime gara aga mbọsị ahụ epechika anọghị ya ọ kpọchara ụtaba ọba anyị si ọpụọ sọsọ m mere ya bụ vidiyo ebe anyị na-ekwu maka ihe gbasara ndị chọrọ iti Joe Igbokwe ihe nwanne nwoke bụ chief Joe Igbokwe ndị chọrọ itinye ihe na Ladipo market anyị kwuru ọtụtụ ihe enwere onye mechara na-asị na anyị kwesịrị ịkatọ ndị chọrọ itinye ihe na ndị chọrọ ime mana ihe anyị na-ekwu ihe anyị ebe anyị gbadoro ọnụ ụbọchị ahụ bụ na ya bụ ihe ụmụnne na ụmụnne a wee tinye ọnụ si na ọ bụ eziokwu na ọ bara mba na mba ahụ ọ gbara bụ n'iwe ka o ji ba mba na emecha ọ bụrụ na obi jụọ ya oyi a ga-eme ya bụ ihe emeela maka na jụọ apụta na ugbu a sị na ya agbagharịgo ndị ahụ merie ihe niile ha mere ụbọchị ahụ na ihe ọbụla bụ ihe tara n'abalị ya bụziere anwụnta ya bụ na Joe agbagharịgo ndị chọrọ itinye ihe na Ladipo market wee kwukwuzie na udo adịgo onye ọbụla emeghe na enwere ihe kpatara anyị ji chọọ itinye ọnụ n'ụbọchị tata ya bụ sonyere anyị ka nnabata ọkwa aka m enyi nwoke onye isi nkụka epechike ndị Igbo epechike nnọọ mbọsị anyị kwuru maka Joe ụmụaka chọrọ ka ha gwọọ ya ji na aja na Ladipo ọ bụ eziokwu na etighi ihe metụghị aka enweghị onye mere ihe na mana ya bụ ihe wee daa mana anyị kwuru ihe anyị kwuru mbọchị ahụ mana o dokwuru m anya na n'agbanyeghị na Joe bụ onye isi ike o n'agbanyeghị na mgbe ụfọdụ na ọ na-ekwu imirikiti ndị Igbo nọrọ n'ebe a ọ kwụrụ n'ebe a ọ bụghị arụ mana na-enwekwara ụfọdụ ihe mmarụ Joe na-emerụ ndị Igbo anyị na-enwere ebe ọ na-abụ ọ daa etu a ọ bụrụ na o jideghị na mkpụrụ amụ ọ bụrụ na ị chọọ ịga inweta ihe ọbụla n'aka gọọmenti ụfọdụ ndị be anyị na-esi n'aka Joe gaa na Lagos steeti gọọmenti a na imirikiti n'ime ha agago nweta ihe ha chọrọ wee bụa na anyị nwee ịbịa n'ụwa ọgụ n'ime onwe anyị na Joe ịnụwa ọgụ maka na ekweghị m adịghị mma epetike tinye ya bụ okwu ọnụ o nwere kwesịrị ntị mepụta otu kwesịrị ịsị na Joe si na ọ gbagharịgo ndị chọrọ iti ife ndị chọrọ iti ife agbagharịgo ya no ha etiri eti mba etighi ya mana enwere ihe bụ na akparịrị mmadụ na akparịrị okenye cheru ya nke ọ na-akparị ndị Igbo so ebe ọ bụghị ebe ahụ ka anyị na-aga ebe nchọ ka ịmata abodat na ya ihe bụ two-way street iwe both people n'ahụ maka ihe ọ na-ekwu against ndị Igbo mana one good thing about ndị Igbo bụ na isi na ha eti ọhụ na olulu ha ya eti ife kwefuru nke ọzọ bụ egbe ọnụ mana ihe mana ndị Igbo na-adị careful maka na ọha eme anyị nke eme ha si bịam maka ọ bụ na onye nwa ọka erugu na ya ji ụkwụ wee jee ebe ya jemeje pụta ha ka etipịa mkpọrọkwụ n'anya member ha gosiri anga ihe gosi ya bụ ọ bụrụ ndị ọcha si na picketing they just picketed the guy ka ọ mara data nwoke na ihe na-ekwu na ọghọta anya amụ maka ọ bụ na mgbuke obosi ka o jere ife a my thyroid ma bọọlụ ka aland n'isi ya moto enwere ike bụ o jeche ebe na-apụta ọ na-achọ ipak ebe ka m pakịrị moto a na-etaghị moto ihe ha dọkasịa ya o kwukwere na vidiyo mere si na Lagos abụghị South East na Lagos abụghị South East mana ụdị ihe ahụ ọma nga mewe ya na South East so one prince bụ na ya esizana na ọsị na ọ gbagharịgo idonte modat na ọ ihe ụmụnne ndị ụmụ okorobịa mere datin jọkwa ji nwayọkwa na nwanne anyị ka ọ bụ because onwe ha rite na just harasị hapụ ya nye nwakwa ya mana harassment ka e nyere maka ọ sị na enwe ebitere aka na ọ bụ na ha chọrọ ka ebite aka n'ahụ mana ibite aka bụ ịga extreme because unu bite aka Lagos steeti ya fụzie eme challenge ka ọ bụ to them ana ka ị na-ebitere aka fọ ọnụ ya ka o ji wee kwu good thing like ndị Igbo gana ntị bụ ọ bụrụ na mmadụ were ọnụ kịta pụta like na comment section onwe ya pụta sị data na enyi nwoke na asụsụ oyibo na ọ na-emegara ike ọnụ ya ka o ji wee kwu ya enwe m time ịza ya mana ọ bụrụ na o ji ọnụ ya sị na n'ịbụ ịdị ọtụ na nne gị bụ aka nwa olu m azachighị m ya ebe onye mụtara onye dị ka m agbaghị aka nwa na ọdụkwa ka nwee sịkọsịkọ ọnụ basịsị ọnụ so o ji ọnụ ya wee kwu wee na ọnụ saa ya unu ebi na n'ahụ ife ọsọkọ ya kwuo ọsọkọ ya sị na even devil nwa ha sị na Tinubu Biafra anyị ebibeghị n'ahụ unu ebi na n'ahụ o were ọnụ kwuo unu ewere ọnụ saa ya so ya bụ na problem Joe Igbokwe nwanne nwoke ebuge ntị a sị na nwanne onye na-agba ajọ egwu ọkụ iko na-akọ ụmụnne most of your utterances ekwesịghị mụtanụ politics nene this man bụ gọvanọ Imo steeti bụ Hope Uzodimma
ihe ọsọkwa hope na-aghala hope adọrọ dị ịkparị onye ọbụla especially onye Igbo ife ọ na-edobe ọsọ nge tụịgara m ga-ezuzu n'obodo oyibo o bizere na ezuzi eje biznes mara ọ masị gị dat na onye abụ onye ohi onye abụ onye ala na onye abụ na ọha eme onye abụ good politics. O nwere so many other people also here for that na they play good politics. Market yourself, market your candidate. Don't kparị onye kparị hogan ọ dịrọ mma because ndị Igbo enwe culture. Joe Igbokwe like Ugwumba kwuru na ịgbagharịgo ha ma gbagharịkwu ogu ka o wee bụrụ ihe egwu ka a na-eme amakwa na Igbo ezigbote onye Igbo onye Nnewi maka Nnewi Igbo kọkọrọ nkọ si n'ala Igbo so o nwere ife ya na-eme ọ na-ewute ụmụnne gị na-ewute ụmụnna gị maka o nwere ike ihe ụmụnna gị akacha papa na Nnewi ịma na ha ya eme ọ dị mma mgbaghara dị ụzọ na-abụ mana e nwere ofu ihe ndị be anyị kwesịrị ibu n'obi e nwere ha na-akpọ egwu arụsị. As far as Lagos State is concerned, Job egwu arụsị maka na e nwere ofu onye obodo a postu na social media na Facebook onwego over 400 and something comments mgbe njufue imirikiti n'ime ha bụ ndị Europe. Onye a post nọ na gọọmenti ọ na-asị akụkọ akọkwana jo na ụlọ ya gbara ọkụ na Nnewi na nke ahụ dị iche ha mechie ọnụ mana onye ọbụla abatakwana na Lagos gba mee ihe ọbụla ga-emetụ joo aka kpakam ndị be ha ụfọdụ na-akụ ya ọnụ ụfọdụ na-asị ya na ọ dị ka nyanwa ọnụkwuo onye Igbo ọ dị ka nwunye ebe onye Igbo ụfọdụ na-asị ya na ọ dị ka osoro nara ndị South ka ọ ga-eji nọkọta okwunye nwe ihe na jo na abịa ha nke aka ya bụ ihe wee doo m anya na nke mbụ bụ na ndị Lagos steeti gọọmenti mara na jo nọ na ihe ọbụla i mere ewu arụsị ga-abịa ọgụ ya bụ na etu a na-ekwu ndị a sịkwa na a ga-emechi Ladipo tata a nwere ike imechi ya ịgacha ngagharị iwe ịmakwu na onye nke a na-achị na federal na ọ bụ sọsọ ntị na-egbu ya na ọ na-anụ ma ntị ike ọ chọghị ịma azụ anụ ụka nke Buhari bụ na ntị na-egbu mana onye nke a na enweghị ihe gbasara ya inekwu anya na trade fair ịmara nọ ndị Igbo gara goo kwụọ federal gọọmenti ozugbo ọ banyere buru ya bụsi na federal gọọmenti achị ego aka na trade fair kịta amaara m na Joe na Peter Obi nọ dịka ndị patrons ndị grand patrons ndị ihe na mgbe a na-akwọtụsi na Joe pụtara kwuo okwu ya bụ na ya bụ onye isi ike nwekwuru uru ọ na-aba ka anyị ghara isi maka na ihe na onye ọbụla fụrụ mgbe anyị zutego eme ya gbaa ya ajụjụ ọnụ kwuo onye na okwukwe etu ọ na-esi ekwu ndị mmadụ kwuchakwa ma ndị kọrọ ọnụ ma ndị na ọ bụghị ihu na onye ọbụla ga-eso gị na-eme nke ị na-eme ọ ya ka anyị ji bụrụ ndị Igbo ya bụ onye ọbụla hapụ Joe ka ọ na-anya enweghara uru ọ bara maka na mbọsị o nyere m kaadị ya mgbopụta ya mkpọ sinye nka atọ nka mbọsị na-akpọ ewepụtara m kaadị ahụ na-akpọ ọkwa with pride na nwanne m nwoke nọ na ọchịchị Lagos steeti dịka ọ ga-adị kịta na abanye m ihe na gaa sekretariat gba mụ na ya na-ịtọ maka mbọsị ọbụla m ga-eru aga m eyi akwa Igbo nsị agha anya na-ịtọ ya bụ na mgbe ụfọdụ a na-asị ọgaranya bụ anụrụ m megbuo m ya bụrụ na uwe nwere etu isi nọrụ nso onye nke a nọgodo nso kịta si hapụkwa ya nwere ike ọ bụrụ na nyanwa ma etu o si rie enu mara etu ọ ga-esi nọgide n'elu anyị ese n'okwu anyị anụ n'ọgụ ma ya bụrụ ha na ihe a na-eme na-aga ọfụma ka anyị yọta ụba anyị bịara ịyọ n'aba anyị biko na I'm about to round up. Gee ntị yo. Mgbe ụka abịa n'obodo m nnukwu nna m so na ndị agịrịgba na n'obodo ihe o mere ọbụla si emesi batara ọkpọrọ ụmụ ya na-abụ iyo sonufa Katọlik bata ọkpọrọ nke a iyoyi Salvation bata ọkpọrọ nke a iyoyi ọ na-agọ mmụọ ajụ aka reason ọ sị ka a nwee interest n'ihe na a na-eme n'obodo a n'ihe ọ bụla ekwuru ebe a na-anya nke ọ bụla ekwuru ebe a na-anya nke ọ bụla ekwuru ebe a na-anya 77 gụrụ egwu ezi na ana m eje ụka mbụ mmadụ na-agọ na-alụsị ife m ji eje ụka ka nketa okene n'igwe ana m agọ alụsị n'ụwa maka mụ na-ezelu ndị na akọnụ ụmụ nsị ife eji enwe ihe niile eji enwe onye ala na famili ilutahazi nke na ọ na-eme ka ọ wetajuo ọkụkọ ewepụ m ọkụ ahụ n'ime mba tinyekwa dị ọkụkọ onye ka wetajuo ọkụkọ afọ ihe eji enwe onye isi ike na onye ala na famili like
o nwere ike ị na-afụ Joyce onye isi ike mana in his own right of his life like ihe okwu na o nwere angle ya bụ olu ịkpọ nwanna na-arụ emekweghị gịnị merụ egwe agwagwacha etu a ọtụtụrụ ka o gosikwa na ya na solve gị problem without in agụkọbọ ọ na-emekwu ya nke mmanụ ọ na-eme then maka na enwere onye ala ahụ ọ bịakwa na ala Igbo anyị emeri ka ekwesịrị imeri enu like I said onye biri iwe ebiri ana Igbo na-atọ ezigbo ụtọ ndị Igbo na-atọ ezigbo ụtọ na mba ụwa niile o nwere ihe nchọkọrọ mụta wọnda anyị tigida topic ọnụ ọ bụrụ sị na ndị Igbo hetiri onwe ha onye ọbụla gwa gị nwere ụlọ maka ya ntị ndị Igbo heti onwe ha ka m gwa gị nke bụ eziokwu ọkwa ifu Joe Igbo ka kịta ụbọchị Joe ọ bụ na dị na that day na trade fair na Ladipo a na-aba mba ọtọ na ọsọ bịa unu enwere ebe a na-eri ezigbo nri ebe a bịa na go emu nri kwefere ndị arịba mba ahụ ya eje kpọrọ ya go ya ezigbo nri kpọrọ ya gaa na nke nwaanyị ọka ebe a na-ere nri ọka go ya ezigbo nri enwere ka ego ya a na-ama njakịrị na-akọ ọnụ ze nwekere ọbụna ọhịa nwanne mgbe ọ ka dị yọnga mbi obodo oyibo ka esi ama ndị Igbo bụ obodo ọbụla ị batara ife onye Igbo gbafere achọrọ m mmadụ jee lụrụ shafụ na Germany wee bata fonu m ji ọ bụrụ romin mana mụ echetara data m kwesịrị ịkpọ the person mụ na-akwụgo from France na nna-abịa so echefu na m luo na ma akpọkọ ya ejozi m ihe ọzọ mmemme nluo na train of this stranded ejikwuo m kwa ifa gijọ nkọbe jụọ m afọ so ị na-echere ka ife ya eme na ihe ịmọgụ adumbration nwere ihe na-edeta ị na-ekwupụta okwupụta nsị na adụmbe ka eme kịta mma na-abụ gafee ndị blacks ma blacks yi n'ebe ahụ ọsị m nwanna kekwanụ ntọnọ mpụ mmadụ nwanna nsị anọ dị mma ọsị m nsị anọ na-achọ n'onwe nchọ bịa ọsị m meji nọmba ya nsị ọkpọrọ je na phone booth chere coins ya wi n'ime pịa dị nọmba pịchazie tọnọ jewa nke na onye na-ama onye ọ bụ hello ka na-achọ ime ọ bụrụ na onye ahụ amaghị taị tren eji ọbịa na na-azụ m mba onye m chọrọ bịa ọkọọ m aka nkwụbụ na-enwesa aṅụrị na onye nke bụrụ apụgo then another thing during our days even up to now most ndị Igbo je Hong Kong ya gwa gị ụfọdụ bụ ndị ticket agent dị to Japan ụfọdụ to Germany ụfọdụ to Austria ụfọdụ asị na iruo eruzie Hong Kong na obere moto shọtụ ya bụ ebe anyị obuje gị Japan ịba nke ọzọ obuje gị Austria mana mmiri gbara ha nkọrọ okirikiri so ịbatazie na ndị Igbo na ebe ahụ already ha dịgo stranded dem mana ma ndị Igbo ebe a na-anwụ ha na-eme so afụzie gị ka ị nọ somehow ibu ha na-akpọpụta na somehow ụmụ nke anyị bụ one day anyị na-achọ iri charịcha fan so chafan ka mfụrụga koresie ya ike zesi egwu a moto foto n'anya n'elu ya mkpuchie ya enwere nke edere n'oyibo nje se nwanna ka esa ide ebe na-eje oneme anya ọka nsị bụ ọsị nọ Germany nso ka na bọọsụ na-apụtaba so ndị otu mpụta onye ọrụ mgbazi amụ onye nwa n'ezi anyị ihe na-atọ anyị ofu onye wee sị abịa nwoke bịa rigodo nne ọsị mba na moto ya gafere ya asị nwoke na ebe Germany dị na onwe dị ihe ya eme moto iji ebe Germany ma tren from Hong Kong na Hong Kong bụ Asia Germany tere ezigbo aka n'ọdụ na Europe sa na-erie na gị sa na almost everybody fụ ya na-eri so na gị bịa tachi ọsa oge akọwaziere so many things ọ bịa obido ebe na-atachi ọsa egokwu ya nri kọwachara ya ọsị na onwe na the stranded onwe ya eme asị nwoke na ndị na-anọghị ya the stranded mana ha chịtọghị ihe ha na-eme Association of ndị dị stranded na-ebiazi ji nwayọ join ha ejota bịara ọsị na ya confirm ticket na asị na apụ ara ị nara obo na ime gịnị kemgbe ka ọ bụ na nna gị ulele ana wee sị osendigo obodo obi iru ekete si adatara na-enwere ndị Igbo ya na-enwe ọrụ ọ na-arụ kama nọọ ihe esoro ndị nọ mara ihe a na-eme ka ọ baghị n'ife onye bụ na abịa na room o nwere ike ndị Igbo 10 ọfụkwụ mụ na bọdụ stranded akpọrọ m nnabata ikwuru onwe ha ọ bụ na na kọrọ ya adọnọ lahụrụ adọnọ chifuru nweta onye ọbụla ekunye that's ndị Igbo bụ one of the most loving people inwe ike inwe in the world so mmadụ agwa na gị datụ mana that topic for another day Ugwumba ọ dị mma okwu ya maka na mgbe m gara Abuja somebody kpọrọ m sị m bịa Abuja 1992 ozugbo abacha Christmas na-abata Jenụwarị nkwakọ nruo Abuja na-ekwu onye ọbụla na-eme mana erute m ebe ahụ ọ bụrụ na onye kpọrọ m enweghị ụlọ ebe obi onweghị ụlọ ebe obi nọọsụ na-agba maka ndị be anyị na-egbute anụ nga n'ọdụ anụ
ozugbo m na-erute n'ọdụ anụ na-ere anya onye kasị ebe a chọrọ m abịa onye kasị ebe a chọrọ m anyị ka anyị si makụọ onwe anyị na Abuja anyị anọgharịwa n'aka mbụ na akpa ihe ji ha dịka iji anyị gwa onye ọbụla dị stranded ma ndị nọbụ anụ oweru n'ebe ibe gwarị mgbe ahụ a sị na ebe ahụ bụ CBN quarters ka a mapụrụ out a ga-arụ mgbe ahụ arụghị ya kịta mana mgbe ahụ ihe bụ ụlọ okirikiri ndị Hausa a na-ejiri ihe na-ebechi akpa ihe dịka ute ihe na ụgbọ ejiri emechi ọnụ ya o ruo na mgbede aga tacha ji na ndị na-eghe ihe na bata n'abalị nna arụ abụbarute m ebe ahụ ụlọ raụnd a oche adịghị ya tebụl adịghị otu nọtị mana adị mmadụ isii na-arahụ na ya ihe nwetara mma bụ ihe anyị kwuru gị ha nabatakwa m mburu akpa m o nwere mkpọ a na-akụcha maka ụlọ aja o nwere mkpọ a na-akụcha n'ụlọ aja asị m mgbe m konye nke m na nke a ofu onye kotuo nke esi m konye nke m etu a ka anyị sikwa rahụ ebe ahụ rahụ abụrụ ne rahụrụ mgbe ejiri ọsọ gbapụ ebe ahụ mana ha niile ụfọdụ n'ime ndị nọ ebe ahụ arụ ọnụ ụlọ mana Abuja mana ụlọ ugbu a maka na ịbata ebe ahụ nwa mkpapịrị ebe ahụ onye Igbo bụ na ọ ga-asị ngwadogodo ihe na ebe a ịchọwazi akara aka maka na nwe onye marụ ichi ga-echi eze mgbe m batara na Lagos a mgbe nwee shọpụ ebe a na-akwa akwa na Alaba nwee nke a enwe mgbe ha dị mmadụ ite naanị na-arahụ n'ime shọpụ ahụ maka ọ nọ na F-line na Alaba nnukwute shọpụ mmadụ isii na-arahụ debe m n'ụlọ anyị niile na-arahụ n'ụlọ ndị Igbo anyị ọtụtụ n'ime ha niile site n'isi ruo n'ọdụ anụchara nwaanyị nọrụ ụfọdụ nọ na be ha tata mana anyị niile bụ ndị onye ọbụla gbara atachmentị maka ihe ndị Igbo anyị bụ enwere ndị gara akụrụ egwu si landlord travel and see ebe ahụ ị bụ landlord ịbụ ihe na mbọsị ọbụla ị ga-ejuwa emegharịa mgbe ahụ ka ị ga-ama na nwanne dị na mba nwanne ha dị na mba bụ onye gị na ya na-asụ bịa ọnụ ha na-abịa n'ọnụ ọkpọta ọgwụ eziokwu na nkwa ndị agbara ọgwụ n'isi ga-achọ ka ha gbuo wayo maka na Abuja ahụ na-enwe onye nkesị m idekwana ego ebe ahụ a ga-ezukwa ya o wee nara m ego ahụ ego njibịa 800 naira mgbe ahụ nara m 800 naira ahụ emechara ọ dịka 500 ka m gata wuri ya wee bụrụ na o rie na nke ọzọ natakwa ya mana at least the fact na enwere ndị kpọrọ m nabata m tinye ihe a na-eme tinye m dịka na-asị m ka etu a ga-esi mee ka abata na-agba nkata bara uru enwebụ onye rijuru afọ ụfọdụ ka na-agba anyị na ụfọdụ na enwe onye nke na-ama kọndọktọ ọ batala dis ọ na-apịa ego na-agụ ndị Igbo eme nwanne hapụ ya mbọsị ọzọ anyị ga-atinye ya bụ okwu nwanne ndị Igbo ndị Oriental ajikwa egwu si na obi nwanne so onye ọbụla gwara gị na ndị Igbo kwefụrụ anyị nwere ike ime gara ma ihe na-ede na mana ndị Igbo nwere nwanne anyị nwere obi nwanne na ụmụ nwaanyị anyị ga-ekwenụ ntị bikonu na mmechi m efuru di gị ya na nwanne nwoke ma ọ bụ ya na nwanne gị nwoke di gị na nwanne gị nwoke wee na-aba na-ese ọkpọ na-bụra bọtụ anyị apịa n'ala nwaanyị si ebe ahụ pụọ na ịmarizin ụmụ nwoke nwere ikite ike ịnọhịa ba ite ifu mụ na Ugwumba nwere ikite ike ịnọhịa bachacha mba dọkarị m akwa nye nwa dọkarị m akwa na-efinish o nwere ike sisido napụ ọsọma idiot na-eche na ike arụgwa kwadọkọrọ ngakwa nwoke bịa ka ịṅụọ mbọ asị na onye nye gị mbọ ihe nye nwe isi ego dị na ọsị na ọnụ na-ata isi ego okwu agwụ na emezigo anyị ji ṅụọ mbọ taa isi ego chefuru nke ọzọ mana nwaanyị anyị mee nchefu so onye njekwu obodo atụ na ụmụ nwaanyị ka nna agwa nka ifu ebe di gị asị di gị na nwanne nwoke ma nwanne gị nwoke na-aba mba chaa ha n'ụzọ ndị ahụ efuru ya emezi bife ma ihe na-emenụ Commissioner for Women Affairs maka ihe gbasara ụmụ nwaanyị na-adịghị m mgbe niile ekwekọta ihe anyị na-ekwu maka ụmụ nwoke na ndị Igbo anọkọta n'ofe esi gwawa ụmụ nwaanyị nyewe ha ndụmọdụ ọgwago bụ new Commissioner for Minister for Women Affairs kemgbe anyị etinye or special senior advisor kelu mgbe ọ bụ ahụ nchọrọ ya achọ Cheka Peter Obi win ya arụ mere ebe tiga ndị Igbo Ugwumba onye nke m ka ọ dụnụ